Ọdịma ụmụ Igbo ebe ọ bụla nọ wee na-ekiri anyị ugbu a ebe anyị nọ kpọmkwem ugbu a bụ n'obi onye amụma ndị amụma niile ya bụ Prophet Anthony Nwoko. Prophet of prophets. Yes, ya bụ nke ama ya dịka Biafra prophet. Onye nsọ anyị ekene gị. Ndewo. Ọdịma onye nsọ na mbido ịbụ prophet of all prophets. Gịnị mere eji akpọ gị prophet of all prophets? Onye Chineke tere mmanụ. Kwanyere ya ngwa agha. Si a ga-ezi ozi n'ụwa niile. Chikanata ụmụ Chineke ọnụ. Mee ka udo dị n'ala Igbo. Mekwe ka udo dị n'Africa and the entire world. Onye amụma once in a generation ka ọ na-apụta. And I've come to represent this generation. To do the will of the Father in the Biafran land. When he for just age, you not come prophet and prophet. Because when them the amụma Baal, ha juru ebe niile. Ha gatọla ụwa. Gatakwa ala Igbo anyị nọ n'ime ya. Otu onye nsọ na-agụnụ taa. Kulienụ. Okwu Chineke mmezuo n'ala Igbo. Ọdịma onye nsọ ofu okwu Chineke ị izipugoro kemgbe si n'afọ 2018 a na ndị Igbo ga-ewere onwe ha na Biafra ga-abịa. Kedu ka ọnọdụ dị ugbu a onye nsọ? Anyị chọrọ tata ka ịgwa ndị Igbo okwu ebe a nọzi. Okwu Chineke ekwuola sị, if my people can change from their wicked ways and turn back to him, he will come down and heal the land. Mmụọ nsọ Chineke bi n'ala Igbo na. Ebube Chineke nọ n'ala Igbo. Amara Chineke nọ n'ala Igbo. Ike niile eji aga mba n'ụwa niile dị nsọ nọ n'ala Igbo. A na-ewute m na ndị Igbo elitebeworo ọnọdụ ha. Mụ amakwaghị ihe ha na-eche. Because the book of Deuteronomy 28, o kwuru ya sị, from 1 to 14, if you obey my commandment, I will bless your land. Obidokwa na 15 gbadawa sị, ọ bụkwara na ime m disobey, curses will I render. Mụ abụchana amara nke ndị Igbo chọrọ ugbu a. Ha chọrọ na iwu ohu ha gwa n'ụwa. Ha chọkwara na iweta Biafra ha pụtanụ. Na mgbe Chineke sendịrị Moses, ọ pụtara fesie Fero. Nweta ya na Moses, Joshua, pancha niile nweta ife a chọrọ. Otu a ha si na-aga ya, ọ bụrụ na otu esi nweta ya. Ekwuole m before. Mụ na-akwaghị ka onye amụma mburu ụzọ with the power of the Holy Spirit, ọ ga-arakwa Igbo ahụ. They will end up with curses. And mụ achọghị ka curses a nọrọ n'ebe ha na, because atago m afụfụ to restore the Igbo nation through the Biafra. Ọ bụrụ na taa ka m bidoro ya. 1993 akwaturu m IDP. Eziri m Abụsalam ozi 99. Eziri m Obasanjo ozi. Ihe niile a otu Chineke si chọọ ya. But ha achọghị, ndị Igbo achọghị ka ngọzi ha pụta ihe. Ha na-agbakarị gburu. Onye nsọ ka ị kwuchara ihe niile a ịrụtụrụ aka na ọ bụrụ na ndị Igbo ga-atọ n'afọ. Anyị chọrọ ka ị gwa ya hoo ha ugbu a, gwa ndị ụwa, ndị Igbo nọ na mba ụwa dị iche iche, ihe ndị Igbo ga-eme na ịkwado ihe niile ama niile anyị gbagoro ndị Igbo na ihe niile a ị na-eme kemgbe iji fụ na ndị Igbo were onwe ha. Kedu ihe ị chọrọ ka ndị Igbo mezie ka ihe anyị na-ekwu wee mezuzie ka onye ọbụla wee ghọtazie ihe na-ekwu? Ndị Igbo amara m otu a ga-esi kpụrụ ha okwu ka ha ghọta. Na-ajụzi, ọ bụ na ndị na-ezi ozi anọghị n'ala Igbo? Ọ bụ na ha anaghị ahụ n'ime mmụọ? Ndị Yoruba ahụrụ anụ ngọzi a, weta akwụkwọ anụ a, kpughe ya.
kpughe ya ndị Yoruba ahụgo ngozi ndị Igbo were ya kwuo okwu gbasara otu ọ ga-esi dịrị Igbo mma and onye nsọ Chineke nzikere ka ọ rụọ ya. Biko nwa m nwoke sigoro ebe anụ a gụpụta ya, gụpụtara ụwa elu ebe anụ a nọdụ ọdụ ebe ahụ, gụpụta ya kwa aha chọọchị ọ dị date eziri ozi ahụ isi prọfet Nwoko. Celestial Church of Christ, Ijo Mimo. Justin. God has taken you from the midst of thorns and from a lot of tribulations. Do not be afraid, for you are God's anointed one, and you have been crowned. Where do you want to go? For the road to salvation was built round you. To say about Badanala, chọọ the date. Chọọ the date. Ederia. Through Celestial Church of Date Christ. Yabu 14th. What put Logi? Date Yabu 14th June 1991. 1991. Let me give you another one. Before I go with Eva. A prophet line. A prophet's loin was used to tie you. This stands as a power of the Almighty. Go ahead. Peace with you. Thank you. This is the Celestial Church of Christ. And what parish is that? Pro Cathedral Church. Tejosho, Lagos. Opposite, close to NTA. Now, this is another one from Tejosho. Read it again. Start from the up. Son of man, don't be afraid of witches or wizards or people with emphasis. It is the living God who has sent you. I will always stand by you, so do not be afraid of anybody conceived of a woman or any evil spirit. You have been sent on 2 special missions for the glory and at the same time for the downfall of a multitude of people. Then check the date. The date is 6th March 1991. Thank you very much. There is, I don't think I have to go further because there are a lot of revelations here. So, actually, can go back this up one on agitators. IPOB leaders, agitators urged to stop, accept Christ. Thank you. I think you know here one so forever. All na la Yoruba from 1990 and stroke 1991. Can they use Indian one? Ni Sonia Mama never. Abraham one Yoruba, but today Yoruba is here. But as if Banana Lee Bonam, can you hear the church in heaven? Where's the Rosian one as Zata? What he had, he had a bell can they put cheer. And you're gonna make sure. In our Chongoti Biafra, in our children are legal. It's an under Chineke, Bulliredu, Ama Potai. Or Bruzie, witches and wizard, Kai Gaia, one are legal. And our Pafusi Obara. When you're going a blue flag. Le Panano young Chineke Opera, Cobiana. Kurukwani anazo. Yepana the crowning the Yoruba Jono deliver, which they stand by up to today. And because of this glory, Kafaji Cho, Ebendi Bonachoge in Abatamwa, Kahawa would Choba Biola, Kobe with that position. But Chineka Agasaya. Nihina always with Muslim Garon realism. Amami Hemered, Amami Bendi Bonagaga, Amam Uzohaki. He chefo ni keni na di n'aka nwa no onwe ihe na ma jikwa ya rụ ndị Igbo si na ịtacha ka ha mma ndị nsọ ga-enye ha aja ha atabịa but ha sị na ha chọrọ mmụọ nsọ Chineke, the glory of God, ka ọ crown ha. What you have to do is very simple. They are people, only 7 people will deliver this glory. This is a crown. I'm just saying, even 3 people. Celestial, if they deliver in a Celestial Church, all the whole parishes in Lagos, they deliver this message. Any parish up Omuga and that deliver. They even took me to their head leader, pastor in charge all over Celestial worldwide.
they said, yes. Yeah, Bada. That's late Bada. So, what if I the truth is there. The Yoruba saw it. And Felanya, only Bona Potasi, one, any angozi. Kapadia. He left Remaya. Cheno Taka Chineke is here. Her motherly heaven is watching our people. If you can change from their wicked ways, you will heal the land. They stand by, waiting for Igbos to react. If I enable, Abia Pota talks, Apopota, they protest when, put on a flag, Bagari Benin, disturbing everybody, closing markets, and making not digging so in Huchinek. But Jehovah said, Poroma, near no Brazil, Tigia no chip, go make on no Bible, if I go see a very hand of one in. Kibo number 1, I was to be here number 3. But to what? Igbo wo. N'ihi na ha achọbeghị amara Chineke, ha achọghị ngọzi Chineke. Onye ọbụla na-agba asị na Igbo enweghị eze. Onye ọbụla na-agba ka ya mee nke ya. Ị na-emekwana ya Chineke nyere gị ike. Na-enyeghị ike nwere gị ebe iji azụ aga. Ọ ya bụ problem nọ n'ala Igbo. Ọ dị mma, onye nsọ nke a wee na-arụtụ aka ewe ndị ntorobịa na ndị ntorobịa dị iche iche. Apụtazie ụfọdụ esi ebe nke ọzọ, ụfọdụ apụtazi sizie na ma ndị ọhaneze ugbo pụtazikwara wee na-ekwu ihe gbasara restructuring. Kedu ihe ị ga-ekwu gbasara ndị otu dị iche iche na-apụtagasị ịrụtụgasị aka na ụfọdụ na-apụta ejemechi ahịa mee nke ọzọ na ihe ndị ọzọ dị iche iche, mana mbọ gịwa na-agba abụ ịfụ na ndị Igbo were onwe ha, mana ka wee ndị na-apụta na ndị ntorobịa na-ekwu maka ya apụta ekwuo maka ka eweta Biafra, ha wa na-ekwu maka restructuring, ndị ọhaneze na-ekwukwa maka restructuring. Kedu ihe ị ga-ekwu gbasara nke a ebe anyị niile bụ ndị Igbo? Ma ndị na-ekwu ka eweta Biafra, asị when you are building and God is not there, the builder building well. Ma enyeghị ike inweta Biafra, ga enweta Biafra, because you have to be anointed and sent for such a mission. That is number 1. 2, ịpụta were aka gị sị otu ụwaziri ka ịpụtara ghasa nke ya laburu. All these are competition. Nnamdi Kanu sochie ya azụ, ha niile na-azụ opposition kwuru onye ọ ga-esi n'aka ya pụta. Before you know it, Uchenna mmadụ of Mosop pancha niile nye ọbụla ọ ga-esi n'aka. Ndị mmụọ na-ajụkwa ife niile na-apụta si na they want Biafra. And you could have assignment from heaven. Go and get that Biafra. Do you have a mandate? Do you have the authority and power? Do you have the spiritual backing? If you don't have all this, you are a chaff before the Holy Spirit. And at the same time, mandates in our restructuring, mandates in our Igbo youth. This Igbo youth, everyone onye nke a na-akpọ Elliot, Evangelist Elliot. Mgbe na-alụ agha gbasara Biafra na Lagos, I met Elliot na one hotel ebe m na-ezori for ndụ m ka ndị Yoruba hapụ igbute m. I was so forced as a child of God to stay in a hotel to cover up because fa na-achọgharị m na Lagos niile ebe ha ga-ewere ndụ. Ebe a ka m nọ meet nke a na-akpọ Elliot si na onye isi ndị youth n'ala Igbo ebe. All my condition ji bateba. All my and celestial na ha na everything to keep. It's a way of all this. All my only journey and ask him, hey, if ndị celestial ji na-achọ ka ha were ndụ. Ọkwa ka ọ dịrị Igbo mma ka m na-agbagharị ha. At the point of time, nsi mbatara Enugu. Elliot met me na Transekulu ebe a nọ. O ji moto na-agafe, m ji ọkpa na-aga. I said, prophet. But again, we say yes. I'm come chop time on talk is come and contact. But he opened my phone and said yes. Niaman and the Yoruba chari, he boom that time. Since him Bataparan, on a Kwoku, or the Biafra, or the Iboma, or Biafra their home. If on a Kwoku restructured, has he restructured
obu ya chọrọ Biafra o megakwa na tụna o nwere onye Chineke kpọpụtara ka ọ rụọ ọrụ ọ ma na Lagos ọ pụtara gwa ndị Igbo si ka eje kpọtagoro prọfet anọ ka ọ gwa ụmụ ya uto okwu but ife ọ na-eme bụ na-adọji m ọ na-adọji m n'Enugwu ebe a kedu ebe a ga-ebido okwuwe onye pụta ọ na-eme nke ya at the end of it ife niile ọ na-akpagharị o nweghị nke nwere isi Nnamdi Kanu na onwe si na Lagos kpọrọ mkpọpụta m na Lagos Enugu ebe a tinye m na họtel etiri m sị na a ga-akwụ ụgwọ 6 months only 2 months ka a kwụrụ ụgwọ ndị họtel achụpụ m he abandoned me nnọdụ na-akpagharị ya ebe m ga-esi nweta Biafra nweta ohere nọzie bịa lụọ agha nọ n'ime ọ batakwa bata mgbe ndị mmadụ na-aga Kuje na astrọgụrụ ihe gbasara ya ọmụa the last person the prophet gara Kuje ga mitie ya after ga nsi court pụta ejebe Kuje prison pụtara ebe akpechere ufekpere the next court Nnamdi Kanu was released mgbe e releasere nna nka arọrọ m nrọ ya anọkwa na eme revelation agwa that mfu Nnamdi Kanu kwa n'ime Kuje prison ka ọ na-apụta anyị ncha so na-apụta he has no shoe oyiro shoe n'ọbịa njụ ajụjụ n'ime mmasị this guy will not take you to the promised land ife niile ka ọ pụtakwara apụta ugboro ole ka Nnamdi bịara Enugu ebe ọ karịrị mara 4 times kpọta nọ n'Enugu ọ bịaghị bịa si onye amụma anụ a kpere ekpere n'isi ya esi na Kuje kpọpụta as heaven revealed to me ọ bịaghị one day jụọ ajụjụ si prọfet a biko apụtagokwa m ka anyị tụkarịa ero ọnụ mara the next action a ga-eme mgbe m nọrọ na ọpụta echiche m wụ ọ bịakarị to me nsị ya calm down let's go spiritual but ọ chọghị otu ahụ he hated Christ mgbe a ka m ji siwa isi Nnamdi an antichrist because onye ọbụla chọrọ mmụọ nsọ Chineke ga na-anụ okwu mmụọ nsọ Chineke you go by that all powers belong to the Holy Spirit without the Holy Spirit there's nothing he can do. Is the author and the finisher, and that is the glory in Igbo land. Why are they suffering? Because they are stubborn, they are disobedient, they are wicked, they are jealous, they are selfishness, and to crown it all, ego kafanacho. One onye chọrọ Biafra n'ime ha. Ọ bụrụ na ha chọrọ Biafra, ọ bụrụ na ha chọrọ Biafra, Biafra will just our gift of God to the Igbo land. Ejere ha with a platter of gold. Ejere ọhịa ya sị ka a bịa lụgharị ya agha. Enyi ya sị, this is my beloved son in whom I want play. Put him on the throne of God. He will speak to the world. Ụwa niile abịabịa ekene Igbo. But anyị ụfụ dị n'Igbo too much. Ife mere ụmụ anyị ji nọrịsịa n'ala bekee alọta taa. Ihe niile an act of God. Since you are not ready to come and restore the nation, just like Nehemiah mechekwere na Bible mechekwere zọọ obodo ha. Ndị a nọdụ ebe a ị na-ekwu a na-asị IPO referendum restructuring ife niile anọghị na God's agenda. Nwere ife niile akpa na-akpọ na God has finished his work and si ndị Igbo ọnwụ na ndụ kene nkunu chọrọ udo na ekworo na enweghị ezumike kere nke ka unu mma unu anọdụ na-agbagharị ya gburugburu unu achọrọ mmụọ nsọ Chineke onye Chineke ntere mmadụ ka enye ya ngọzi ya ọ nwekwara n'ife m chọrọ n'ụwa nwere ife m chọrọ ka m fụ ndị Igbo ka ha nọdụ na pozishọn ha ka ụwa ọzọ bịakwa sị ha Jehova nọnyere unu ọ gbụsigo ọrụ eziri to make sure that our people get to the promised land. Ọ dị ma prọfet n'ihe niile i kwuru ugbu a na nghọta nke m o teela ibidoro ịchọ maka ọdịmma Biafra tupu ndị a niile kpọrọ afọ apụtagasị mana ịnaghachi ya onye ama bidoro Biafra bụ Ọdụmegwu Emeka Ojukwu oge o bidokwana ya ebidoro ya anụọlụ ya tupu ndị ọzọ wee kwubezie maka ihe Biafra na ihe ndị ọzọ ajụjụ m chọrọ ịjụ ugbu a bụ
iche na ọ ga-adị mfe dịka onye amụma ndị Igbo niile si ka abịa dịka isi akpọ were okwu ezi a ube gị ka idube ndị Igbo n'ihe Biafra dịka onye isi ndị Biafra, ndị Naijiria ọ ga-ekwe na ọ bụ na emeghe referendum? Lee anya, when God speaks, nobody can change his message. It comes from above. The Lord has spoken to all nations. Among all the whole nations in the whole world, I am using this Igbo nation to fulfill my promise for this millennium. And I will lock. If they abuse it, then Chineke nyere ha lock this, because there are other countries. America never. Because if we go to America, in God we trust. But Allah Igbo nyere ngozi ahụ hapụrụ na Chineke. That is something to ponder upon. Ekweghị. Because ọ bụrụ na ekwe na ha kwere, na-eti mkpu a since. O nweghị ihe stọpụrụ men of God nọ n'ala Igbo a chịkọta ha from different states. Just kpọtagodo mmadụ ole na ole si na ha nọ n'ime mmụọ ka ezi ozi n'isi onye a. Ndị Yoruba ziri ozi a. Mgbe ha na-ezi ya, ka m si America batara ha amabeghị na nwa onye Igbo. Ọwa at last ka ha bịara bịa chọpụta na nwa onye Igbo. Mgbe ha chọpụtara na nwa onye Igbo ka ha ji jebezie Ikene ka ha gaa hụ Awolowo. That was in 1987 March. Ka fa jee fụ Awolowo kọtara ya na o nwekwara onye tere mmanụ nwa Igbo fa chọpụtara nọ na chọọchị fa ka ife a ga-eme. But Awolowo gave them his church at that. Ya ma dị ndụ nyanwa nyere ndị Igbo 20 pounds mgbe a lụchara agha ka a sị na enwere onye tere mmanụ God anointed king n'ala Igbo ga-abịa chia ya. They should eliminate Prophet Nwoko. When the people came back with that message, that was March 1987. On May, Awolowo anwụọ. Okwu Chineke na-aga. Father instructions say hapụkwa this land of God. Nyapakwa n'aka. Oge a ka anyị chọọkwa another means of to suppress the glory. Ga-ewepụta Abiola. O nwere ife ndị Yoruba na-emeghị na Lagos. Ị na-aga na street, dịdị a na-atụ vote. Ị na-aga na street akpọkọrọ otu anọ. Ebe ha mechekwara kpọọ mụnwa, ha amaghị na ife njibịa dị iche ka m bịa tụọrọ nwanne ha nwoke vote. Mmụọ ha mụrụ ime mmụọ. Nso na-awụ ọcha akpagharị ya na-afụ mpụ niile ha na-eme ka Abiola m weta vote. But I went to the press and said that Abiola will not wear this crown. Come out a year. I used the last angel we have. And I did it. Oh yes, sir. Ife nkwe na-agwa gị ihe a. Ndị Igbo ụzọ ha dị were but ha achọghị iso. They prefer that broad road. Ịkpata ego n'ike, eko anya ukwu niile dị iche iche. For hapụ this narrow road ha ga-eji wepụta ngozi fa. Ka the whole Nigeria nsi yes, ife a kwa eziokwu. When God speaks, kolonye fawo ibi change okwu Chineke. It's only congratulations they give the Igbo nation. Go and serve your people. Joshua Kurunia, Kelifan and Kodako. And what I na ife Chineke. It is God's final decision. That this is a nation that I enhance it upon. And I will use it to deliver the people and the world. Even a message in the Yoruba, the road to salvation is built on this child. And I've been crowned. Where do I want to go? Uborone kandi Igbo magharịrị. Ma na-eri n'ife amadi. Ma nọ n'Enugwu ebe a famara. Ọtụ ngozi Chineke nọ n'Enugwu ebe a. Fekpokoro election ha ga-enweta PDP. Ihe niile chiwe Chineke adịkwala ọkụ. As he that think is standing, let him stand firm, so that he or she does not fall. So that this nation does not fall. This Igbo nation, let them shine their eyes right now. And before the end of this year, let them see the glory from the Biafra nation. Chineke melia, meya koputi, umegi ya na nzuzo. Obro na amuno ta. Hane eme ihe ha na-eme asị yes, the light have taken off. It's no more there.
but I'm preserved spiritually and physically, set to deliver my people. Since in this journey, I cannot go to my hometown for 47 years, going to 48. And then I see, I will only settle down when Biafra comes. My getting marriage again in the world will be when this Biafra comes. And it will come. God anaghị ekwu okwu n'azụ n'okwu ya. Chineke ekwu okwu Chineke. Ọ bụ ndị a gwara agwa, unu nwekwara ntị ọnụnụ. Unu chọrọ izi na unu maziri ihe ka Jehova. We are building where there's no authority for it to build. Ndị Hausa na Yoruba ewerezie ndị Igbo na-eme akaja. N'ihi na ndị pụtara na ịzọ Biafra, ha lechere ha anya as ndị na-ama ụzọ ha si. Ọ dị ma onye ama tupu anyị na-aga n'ihu, achọrọ m ịma ekwutọrọ m okwu maka ọdụmegwu Emeka Ojukwu nke nagoro mmụọ bụ ihe bidoro ihe ịzọ ndị Igbo ka eweta Biafra. Kedu ihe ị ga-ekwugoro maka ya? In 1993, ife niile a na-eme, Ụwazirike apụtabeghị 1999 ka ọ pụtara. But mgbe eziri ozi a, a chọburu ka Ụwazirike ga-agwa ya Ojukwu the God's anointed one in Igbo land. On a platter of gold, Ojukwu akpọrọ m like this, one day, mekonye ka arụtọpụ. Ede akpọgọ m a press conference kwụwa that Ojukwu is a prophet. Because always able to come and claim where Kamarot Ngozi Agesi Mara the spirit of Nigerians Nebendi Bono Oyawaga Halo. But within 3 years the thing went shake up. Konyolo can deliver politicians in one no say tele. We will not leave this Igbo nation with us, giving this glory to their people. Ojukwu Ụwazirike achọghị ka ha ka ọ mata na onye dị nsọ nọ n'ala Igbo kere ya nwụọ. It's a conspiracy. Ọ na-aga na-aghọrị Ojukwu, na-aghọrị nwunye ya Bianca, deceiving all of them. This man should have seen this glory before ọ lawa mmụọ. But o nwere ife ekwutere ya. Ebe fanọkwa kịta, fanọkwa na-alụ agha ọ dịrị Igbo mma, ọ dịrị Biafra mma. In spirit. As now, I can see hand there is good up through Ojukwu. Ya na Ojukwu ka na-anụkwa ọgụ Biafra na mmụọ. Ndị na-alụ ya ka nkụ na. Ndị lara mmụọ ka nkụ. Ndị lara ọnwụ ike. So Biafra is there. But ụmụ chafa pụtara na na-emebisisi ụzọ. Ife ga-aga were. Na-emezi ka Buhari si na ya the only man nọ n'ụwa. It's a shame to our boys and girls who did not want to listen to the voice of God. If any men, Kafana said yes, Okwani, we are vindicated that we are God choosing person. Oh, you're back on the Gabandi, Jehovah mercy. Why are my people so stubborn to the glory I handed over to them through this child? Dalun. Chineke gozie ndị Igbo, ọ ga-adịrịrị ndị Igbo niile mma. Anyị na Prophet Anthony Nwoko bụ ihe kparịrị ụbụbọ.